afọlụ bụ di m ebe anyị jelụ wedin. So wee sị ndị mmadụ fa kpọọ m, ha wee bịa wee kpọọ m wee jebe anyị wee kalịsịa, anyị wee exchange nọmba bidozie na-ekwu. From there ọ dabala anyị ghọta kịta o wee nụba m. Ọ sị m nne di abata di ịmagolu nka na-abụ bido gbanwee maka na ya gụrụ akwụkwọ na o nwere ife ọzọ na-ese ịghọta na di ebe businessman na di esi datị na ya nwee na-agba China na-agba Dubai na-aga outside country na-abata na ọ kalịrị ya ibuko experience ọnụ na ọ kalịrị education m niile nkwugheli ọnụ. Ọ sị m ma ndị be anyị na amamife anyị na akwụkwọ ahụ niile anyị gụsịrị na anyị ejiri ewebụla ọganyala na ọ bụrụ na akwụkwọ ka a na-agụta ọganyala na ọganyala bụ ọganyala na o nwere ife dị iche na mmadụ ịma akwụkwọ na mmadụ ịdụ smart. Ọ sị m ka abata ya bidokwa enyebeli aka ịmagolu n'ihe ọ na-eme ọnọkọtazi afụtabazi anya asị amụrụ m nnọọ na ya mụrụ ife m enu. Sị m ọkwanye ya ya wee diketa ihe nke a na o nwee one lady ya na ya na-abụ na-abụ na fa bi na the other side ya nwa bili na the other side mana fa na-abụ bụ friends and the girl na di nyanwa bụkwa the same thing. So di emegbuketie ya ọnya ma elu ụmụnne ifecha mana ọ ga na-emelu ndị nke ya even na ego ọ na-enye nyanwa na ego ọ na-enye ụmụnne nwaanyị ka nke ọ na-enye nyanwa bido nnọọ na-etiritie ka ya sị na o nwee ife ya mere ya wee bido wee kọbala enyi ya nwaanyị ahụ ịmagolu di emegbusie enyi ya bịa ya na-akọla enyi ya nwaanyị. Ọ sị m nne ya bụ nne ewu ezigbote ewu ya che na bikos oge ọbụla ya kọọla ya ọ na-ebeteli ya akwa na-emeteli ya ebele mana ife dis lady na-emezi bụ ya kọsịala ya o jekọọlụ di ya ebuzielu jekọọlụ di nke nyanwa. Ọ sị m nne na ihe a ka dis woman na-eme. Di ya pụta na-asị aka ekwedu maka ngọzi ka ha si wee jeta ya na di ya na-afịọcha nwunye ya akọbala ya ọkọgideli ya kọsịala ya di ya ebulu jekọọla enyi ya nwoke wichi bụ di nyanwa na-akọ akọ. Di ya wee bido na-erekọdụ na fa na-aṅụkọ mmanya na fa na-emekọ biznes na fa bụ 5 and 6 ịghọta na di ya wee bido wee na-erekọdụ. Ọ sị m the more ya na-akọlụ this girl the more things are getting tougher ịghọta na mana ya nwere ka ya si suspect na ife ya na-akọlụ ya ka ọ na-akọlụ di ya ka di ya na-akọ jizi ya pọnishie. Ọ sị m nna ọkwana ya di ya na-emegbu ya mọ ya na-akọlụ di lady mọ di lady a na-akọlụ di ya mọ di ya na-akọlụ di nyanwa mọ until one day o nwere nke aka ọkọsịa di ya wee bata wee sị anyị ya anụsigo ya na-abịafa ya wee sị ya na o nwere ebe a na-eje kedu ife ya melie maka na ya na-ezezi efe na aba da-esezi okwu ya ọta kịta maka na ya ma na ọ na-eti ya ife. So ịgbagoro di gị tigide gị ife ọmalụ gị arụ iji nwayọọ gbanye onwe gị n'obele nchụchụ ma ọ bụrụ na ị chọrọ ị na-ahụ abụghị ghọtago maka na ndị bụ ụda ama nkwe ka ị werite ọnụ okwerezi emela ndị befe ihe okwuru nwụrụzi ka o si anya na anya ajụ kwechili o wee sị na iwu na ọ ga-ana ya ajụ o wee bidozi ọ da-enyezife ego ya na ụmụaka na-abụ nwerezi ife ọ na-enyefa jọsụ gbazie afa nkịtị na-erigide ndị niile dị n'ụlọ na ego niile dị ya na-akpa lisie na o nwerezi ifefe ọnụ ya wee ji nwayọọ wee paka akpa ya wee naba. Na mgbe ya jụrụ ya kedu ife ya bụ na ama ife ọ gwara ya na ọ bụ na ị na-abụ unu ya bịazie anya gwa ndị bụ unu ife mere na o nwere ka ya si wee malụ ya wee nalụ obefa ndị befa na-ajụ ya ya sị ndị ha na o nwere ihe ya mere na o nwere ife ya ma ya mere na ya mọrọ na-akpọ die. Sị m nne ndị be ha wee kpọọ di esi ha chere na ya ga-abịa unu ama na this man abịara until 6 months o wee bịa. Sị m nne everybody say to dobe ntị ka ọ mara ife mehenụ ya aka na-akọkwala enyi nwaanyị ahụ Chineke nna m ya aka na-akọkwala enyi nwaanyị ma ihe mami ya kwuru ma ihe papi ya kwuru ihe onye ọbụla kwuru asịlị ọ dị mgbe ihe nke a di ya wee bịa wee bughee fon ya ihe niile dị sman na-akọli anya na-akọ. Sị m nne na-ebinye dị n'oche ebe ya nọ na-ebido na-ebe akwa di ya na-akọ di ekọgide kọsịa ndị befa jọba ya na enwere ike ịga agụgọ maka na everything was taped ya sị ndị be ha yes. Sị m nne nkekwala ọtọgụ ya n'ebe sekpụla na-arị ọjụ kwesị ya na gwara ya na ịgụ akwụkwọ abụrụ the basic no brain wee kpalịsịsị ya anya kpalịsị anya datịna
ya bidokwa doubt bazikwa akwụkwọ ya gụrụ kekwa n'ihe a ga-eme na o nwere na akwa ka a na-ebe afọ na-ebe besie di ewesa ọ ka ya nọgodo be nna ya until o bu ada anya until ya akwụsị ịnụ akụkọ ife na-eme na bie outside ya wee malụ ma this marriage ọ ka ya aga ma ọ bụrụ na obi ekwe gbaghalị ahụ mana ọ bụrụ na obi ekwere ya fụ onye ọzọ enwere ike ịkọ akụkọ ka o si akọ ya nwere ike ịnọbịa si m nne ya eweli ikpele na-achụ this man ka ọ na-ana ya eji ọnụ marịta ka o si fechala ọkpa ya si ya papa asịrị ite asịrị ịmara na o nwere ife a na-akpọ mmadụ di akpọrọ ya si m nne ya wee kpee enyi ya nwaanyị wee na-ebe ya beketela akwa na ọnụ ekwere ekwu okwu n'ọnụ ekwere ekwu okwu ya wee bido wee kọbalị ya na di ya send alịa datin na fon esi ọ na-ege ka o wee na-echeta ifo ji wee nọlụ be nne ya ya wee welụ detin wee send ala enyi ya nwaanyị osi m nne enyi ya nwaanyị wee na-ebe si na ya mụrụ ya jọsụ na-akọlụ die ya jọsụ na-akọlụ die ya mụrụ na di ya ga-ebulu je na-akọlụ di nke nyanwa ịmụrụ enyi ya nwaanyị osi m nne n'obi ekwere agbaghalụ dizika na ka na-agwa anyị ihe a na-anọ be nne ya ịghọta kịta na ego di na-enye bụ ego ya ji enye ụmụaka nri wee tinye ụmụaka na skuul na di ya n'obi bụ mana enyi ya nwaanyị na-arịọ ya na-asị anyị agbaghalụ n'ọbụrụ fọt ya gbaghalụ n'ọbụrụ fọt ya mụrụ ka a ga-esi wee gbaghalụ disledi na ya chọrọzi ka anyị na disledi kwụ ya gwara ya na ya chọrọzi ọ na-ayọ na-ebe kwa mbọsị ọ na-ese ndeli ya text meseji kwa mbọsị ọ na-edeli ya nwụrụ ife disgel ada ahụ ya diledi na-asị na ọbụrụ fọt ya na ọfọt di ife anụnwa m kịta ọfọt enyi ya nwaanyị ka ọfọt di enyi ya nwaanyị kedu onye ya ga-eblem n'ịgwa gị eziokwu ịnụta di ịfụlụ n'anya gị na ya na-abụ bụ 5 and 6 na-akọla onwe unu ife niile ị ga na-akọla ya ife ụfọdụ maka na ndị be anyị si na o nwere ife nwaanyị akọrọlụ di ya ma ọ bụla ezigbo di ya afọ mba mana ka m gwakwa gị eziokwu inwe enyi nwaanyị nọ na nsogbu nọ na mkpa ọ bụrụ ife niile ọ gwara gị ka ị ga-akọlụ ịmagolo ka ị ga-akọlụ di gị especially mgbe ị maara na di gị na di ya bụ friend n'afọ bụ 5 and 6 she confided in you ịghọta na-akọlụ gị na-akpọ ịkwali alọ na-eyuzukwe dị alọ o yuzusikwe dị alọ kọlụ gị ọkọsalụ gị kọkwalụ di gị di gị ebulukwe je kọlụ di ya di gị afọ mba ọ lụrụ ana ka nwaadaka ọ bụgodu na di gị chọrọ ịgwa di enyi gị nwaanyị ọ gwasị anya ọdụ onye ọdụ ọ gwasị anya ọsị ya nwoke wenete n'aka na ka ekwe nke bụ enyeghị ụmụaka enyeghịzi nwunye gị ego nri ka ekwe nke bụ ị na-akpali nwunye gị n'ụdị a hapụ na ya na akwụkwọ adọrọkwa n'izi but no ọkụsịarị ya ife mee na ọma ngwa ya netin di ya na-atazi ọ na-eyi uzi amarọ mma mma ebulem dịga maka na nwere ife nwaanyị akọrọlụ di ya ma ọ fụ di ya n'anya ahụ nwekwa a ga-akọsị everything na ịmazị ụdị dị nwe gosighị ịma ụdị dị ọnwa infact amụrụ m ife m ga-ekwu nke a gwụrụ m ike infact ọ dịghị ka ị kwesịrị trọst karịa other person ezikwa na di gị bụ ilegota ọkụ agba efuke ka ị ga-esikwana wee ma ọ bụrụ na di gị alụmala wee na-akọlụ di ọ na-akọlụ di gị ọ dịrọ mma m ga-asị gị cut ọnya out ọ bụrụ na ị find out na ọ marọ na di ya na-agwa di gị ha na o nwere ka o si wee mala atọ ị nwere ike ịgbaghalị ọkwa ịghọtago mana mgbaghalị ị ga-agbaghalị abụrụzi ka idobekwa ya na pozishọn ọ nọ bifo ihe a niile wee mee ịghọta kịta maka o kwesịrị ịma ụdị mmadụ di ya bụ ọ ga-adafulili di ya n'ọnụ one day ịmago na ife di nyanwa bụ gị nwa kwuru ka ọ gwara ya ife a ma ọ bụrụ na fa na-akọla onwe fa everything ọkwa ịghọtago kedu ife ọdụ unu ka ọnya mee ọnya gbaghalị ya ka ọnya agbaghalụ ya daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ